tata ebe a jere bụ na ụmụ abụla abụọ ebe a nọ wee mee nnukwu mmemme dịka ichi ọzọ. Unu ma na ọzọ bụ nnukwu emume n'ala Igbo. Onye chiri ọzọ tata bụ ọzọ Olowu Chima Oliver Igbokede. Onye nwere ndị shi nri wee bịa nọnyere ha tata maka ọha nwa bụ ndị mma ka ya bụ ihe ọzọ si wee dị. Biko ị ga-agwa ọra na eze aha gị na ihe gbasara ọzọ n'ala Igbo ha na-amarọ. Afọ m bụ Prince Ifeanyi Akaekpuchionwa. Ndewo. Ife niile zuru oke n'ala Igbo mgbe gboo ka nke jebe n'ebe ndị ọzọ na n'ife gbasara ọzọ. Ọzọ dịka onye ụkọchukwu, ọ dịka onye a na-akpọ fada n'ụlọ ụka taa, an office of priesthood. Anyị bụrụ a generation of priests. Eme njọ ajọ ife abịa n'ọlụ a na-akpa alụ, mmiri na-akpụ ya. Onye ọbụla chiri ọzọ ga-etinyenwu ọtọnsi a n'ala, scepter of authority, si alụ pụọ alụ apụ. Mana ọ ga-akwụkwa ndị ahụ ọkpụrụ alụ befasịba unu emezikwana ọzọ. Ọzọ bụ na ezinụlọ na-ese okwu. Nwaanyị ajadu enwere ọzọ di, a na-anụ ya itie, enwere okwu na ụka ojekwuru onye ọzọ ama nsị asị, ọ sara ile. Onye ọzọ ga-asị kedu nwaanyị a itie mee nke bụ eziokwu. Ọ ga-agwa unu na echi unu bịa, tupu echi ahụ ọtụtụ ife merenụ ọ bịa okwu eziokwu. Ife onye ọzọ kwuru ka a ga-eme. Echiri ọzọ na ndị obodo a taa. Anyị bụ ndị Iribiala, ndị nzukọ ọzọ na Naịjirịa niile bịara atịka aka ọnụ wee chie Igbokede. Igbokede bụ onye nze, ọ na-ekwu okwu mmemme na anyị chiri ọzọ. Okwu a na-anọgoro nsọ, anyị kpali ya na nsọ na mmezi ajọ ife. Anyị na-ekwu okwu asị. Anyị ekene gị. Ife ọhụrụ ọ ga-ekwu bụ eziokwu. Ndewo. Ma ọgwụ a na okwu na anaghị anụ ọgwụ elu okwu anyị elu ga-anụ ya. Onye ọ gọziri ngọzi ga-abụrụ onye ahụ. Onye ọ bụkwara ọnụ abụgbọ ọnụ ya abụrụ onye ahụ. Mana ọ bụọ mmadụ ọnụ ga-asị ajọ ife ga-adịrị ya nwa m ọzọ na ọ ga-akwụrụ eziokwu. Ndewo. Onye bụ ife abịa. Anyị ekene gị. Biko na nke ikpeazụ, onye na-ekiri ha onyonyo a mebi chọrọ ichi ọzọ, ị nwere ike gụpụtara anyị ụfọdụ ihe dịgasị iche iche o nwere ike ịdị n'anya si na-etozugo ka anyị chi ọzọ. Onye ọbụla zụtara ichi ọzọ, ọ ga-asọ ife niile fa na-asọ. Ife niile niile fa kpọrọ alụ ọba mmiri. A ga-akpụchacha mmiri niile, kpụchapụ ya alụ ọ dị ọcha. Ife niile fa kpọrọ ọganiru ebe a ka ọ ga-abụ. Ewee chie ihe echichi niile dị na befa, ọ ga-echizi ya. Ori wee ọzọ ndị Iri ga-anọ wee gụọrịa nsọ dị n'ọzọ, gụọrịa aja mmiri dị n'ọzọ, o wee kwete, o wee chie n'ọzọ wee gaba n'ihu. Anyị ekele gị. Ndewo. Dịka ka ị na-esoro anyị na Amaokwe TV, ị ga-amata na ya bụ ihe a na-ekwu maka ọzọ
bụ nnukwu echichi n'ala Igbo. Tata ebe a si wee bịa bụ na Nri, ọ dị na Anambra steeti. Ebe a ka ihe a niile gbasara omenala Igbo si wee bido. Anyị wee na-asị gị, ọ bụrụ na ị chọrọ ịmata gbasara ihe ọzọ n'ala Igbo, na mbọ ọfụna ejere na nke ndị Nri, ma ọ bụ na ị chọrọ ichi ọzọ a ga-agụpụtara ka esi eme ya. Anyị wee na-asị gị ya bara gị onye na-esonyere anyị. Ọ ka bụ onye nke gị ọnya Ahịlachukwu kenezi Igbo bụ Igbo. Ndị Igbo chekwara ka ha chọrọ onye ọgwara ajụjụ ọhụrụ ajụ okwu na ihe ọchọwa na itere adịrọba anyị agbara anyị ya ike ọhụrụ ọrụ n'ime ihe nwere ike ịchọta isi daalụ ọdụdụ ya na-awụ n'ife a anyị ekele gị nke a gwenyere anyị jee n'ime ka ị bụrụ isi jee n'ime ka ị wụrụ ọzọ ndewo maka na ife anyị na-ekwu bụ na nna nna anyị fa zeelu alụ zeelu ajọ ife anyị ekele gị onye ga-asịrị na nna nna anyị fa nọọ ajọ ife keba na-eme na-ekwesị ha na-eme tupu ya dịghị mmadụ nwa wee kwesị anyị wesị Igbo Igbo biko ise daalụ maka isere anyị emechanụ daalụ Igwe TV anyị na-ekene unu na-asị unu daalụ ebe anyị nọ bụ n'ụmụ evula ebe anọ wee chie ọzọ tata bụ nnukwu mmadụ Onowu Chima Oliver Igbokidi. Nwere nnukwu ọzọ anyị na-anọ oso wee bịa fụ na ihe a gara nke ọma. Biko anyị chọrọ ka egwu ịgba niile na ọhụrụ eze n'ebe dị iche iche ihe eji wee mara gị na aha ọzọ gị nakwa ka obi dị gị n'ụdị ihe a na-eme na-abọ tata. Aha m bụ Ọzọ Ramzi Onyia. Abụ m Item ndị Okwojongwo. Item Okwojo is the traditional prime minister of Okwojongwo. Enwere mgbe m bụ local government chairman of the local government 1994 to 96. Ya bụ m onye bụ ọzọ. Onye bụ ọzọ eso m ọzọ ndị Igbo. Anyị ekene gị. Thank you. Biko o nwere okwu ị na-agwa ụmụ Igbo n'ụwa niile dị iche iche gbasara ihe ọzọ anụnwa na-ekwu maka ya? Anyị na-ekene Chineke maka na ndị Ebo na-enweghị ọzọ since the end of the war. The war that raged between 1996 and 1970. Since 1970, onwe onye a na-eke ọzọ n'Ebo niile. Ha wee kee anyị si na ha chọkwara ibido ịgbasara ọzọ. Anyị na-aja Chineke mma that this is the take-off. Oliver Igbokidi has made himself now the launching pad. Gbakwasịrị kwayo onwe n'ime ihe. Anyị bịa kwundere ome. Actually, some of us who are from the suburbs, the surrounding villages and communities, will come to give him the in-depth, the details. Maka o nwere ihe mechi ọ na-abụchaghị usoro eji eme. So anyị ka abịa agbaziri ihe so that none ga mislead Ebo. Because this is an entire community. If they go astray, nwere ya na-eke anya ashị. That is the soldier ant. Anya bụ ụzọ. O misinukwa ụzọ niile agha na ya agbaghara ya. We are coming to make sure that everything is streamlined. And in line with the dictates of ịgbasara usoro ọzọ. So we thank God for the way we've gone so far, and we think that we believe that it will continue to get better. Ọ ka bụ onye nke unu onye Ahịlachukwu Ebuka enwe mmemme ị na-eme kwa Amaokwe TV anyị ga-eme ka ụwa niile mara maka ya. Anyị na-asị gị ya bara gị maka isonyere anyị. Ndewo.